ebe a bụ na anyị nwere ọtụtụ kọstọma onye Amerịka dị ile anya ọfụma ịfụ na anyị apakisigo ife ya anyị na-agazi anya wee bịa isi n'ọlụ ka na-abịa ebe a ike ọlụ ọ dịkwa gị? Adị m ike ọrụ m. Ike ọlụ ọ dịkwa gị? Ị ga-atụ nkwụ abụ ọfụma? Adị m ike ọrụ m. Ọkwa akpụ njiri aka abụọ sụpịa ya nọ ya welite ụkwụ gị bịa n'oge anyị ejiri oge egwu na shọpụ anyị a iri na anụ na-ekwu iwipụnye n'oge bịa ka ị bịaziri echi. kedu ihe isi gị n'afọ? Nne gị badị MGBEKE ị na-aza? agụrụ ya MGBEKE ọ na-eme ka MGBEKE na-ekwu ihe ọgbara ị ga-akaba arụ gị n'echi bịa onne nabazie echi onwe na-eme gị n'isi nwa ichi mebiri m ọrụ ebe anụnwa kedu ihe kpata iji oyili ya slipas anụnwa iyi wee bịa ebe anụnwa wee bịa ka imebiela m ihe na-eme maka na a na-akpọ gị MGBEKE iwe buru nnọọ uchi ebe isi buru MGBEKE ahụ buru ya bịa ka imebiela m ihe afịa na-azụ ebe a gee ntị ka m gwa gị ịfụ slipas anyị gba anyị adịghị agba slipas ihe anyị na-eyi bụ shuu ị na-anụ ya ije ebe ọbụla ije chọta shuu na-eyi shuu ka ịdị mma ịbịa efe ga anụnwa ite ọkụkwuo in ọma mgbe ọbụla ichere ya na-achịgheli mmadụ n'anya ọ gịnị dịbụrụ ihe nke a achụkwana alụm ndị kọstọma m mba gị ma-achụ ha ma m ka esi wee baa gị MGBEKE bịaza wele ihe MGBEKE bịa ka imebiela m ihe na-eme ebe a elu ekịta anụnwa ịbịa m ga-enye gị ohere taa ị na obodo unu ilu ebe ahụ ije ebe unu jee chịta akpa ụkwụ chịta shuu ka ị ga nke a na-eyi chịta ya isikwa ebe a gwa ndị be unu n'ibidogo ọrụ. Madam biko ọ ihe a ka iji nwe BP gbuo ndị be unu ị na-anụ na-agwa gị be unu ọkwa kedu ebe ọ dị? Ebe a 400 naira. 400 naira ịsacha efele ndị anụ nwere bịa ka nye gị mana ego ọbụla nyekwa gị m ga-agbalị ya n'ụgwọ ọnwa ka kwe na madam ihe chee ihe ihe tuo anụgo m ikwuru ebe anụnwa na-eme ka ndị madam enwekwala BP nụ biko onye mewara ma chekwele ụmụ ụwa atala ya ụtọ onye kọwara akụkụ ụwa ya ije ụwa mle ụwa siri ka ụwa tọkwara ụtọ ije ụwa mle ije ụwa m ije ụwa m ije ụwa mle ije ụwa ije ụwa ije ụwa ije ụwa mama nne m ọma mama kulite ọ MGBEKE MGBEKE ka ị nọ n'iru na-arahụ ahụ dịkwa gị? Ahụ dị m asị m ka m larụ ụmụaka lara ụla nsị ka m larụ obere ụlọ ahụ dịkwa gị? ahụ dị m nọ ikuku kusa m nọ ka yizi afọ akwụkwọ na-jelu na township wee jee banye school mbakwawo ihe awụ akwa anyị ji na-arụ ebe m nwetara ọrụ. Nwetego ọrụ? Awụ akwa ebe anyị na-arụ ọrụ. Ya nọdụ anyị mama ụmụaka na-alara ụlọ nne m ọma dịkwa n'anya ha na-akwụkwọ gị ezigbo ụgwọ. Mama ịmagonu nekwana ihe m ga-emekwanụ asị ka m na-arụchara dị ọrụ mana ọ ka mmanụ ọ ka dị mma karịa nke m
Yotago. What you give need it. Mama. What I get when I'm sick. Ibu tata. Mama. Oh, gini kwa. Mama chogo chonu mshu ebe isi mchoya. Afuro mia. Jenu ke chora mia kam ficha ye nubiko. Ifuru ya. Eri uwage onwe ihe na achọchọta ya. Ka nzukwa n'ike mba. Mama je ke chora mshu ya kam nyere gị aka sụcha akwa nda ama m na Chibuze enwe ka ọ na-enyere gị aka eme. Biko zianu. Onye ka ị ga-eji wee na-aga m arụ. Ruo mgbe nwatakịrị ga-eje ịchọ ihe, chọọ ya nnọọ, chọọ ya ka esi achọ ihe, weda anya ala chọọ ya, makwa na ịbụ nwaanyị. Nne nwaanyị dị ka mma. Je nnọọ. Ọrụ ya bụ akpụ ụkwụ bụ ya. Anyị ekuru gị n'elu. Biko n'enya. Ofuta aka nnọọ. Kọrọ m zu ike. Ha nwere ka m clean ya before tupu ma na asụ akwa. Akwụkwọ abụrụkwanụ saizi. Mama hapụrụ m otu ahụ na styling. Etinyekwana mmiri iri nne wee na-eficha. Ọ na-emebi lana. Ụkwụ na-enwe saizi. Saizi ụkwụ papa gị na nke gị abụrụ. Mama hapụ ya ọ styling. Enugo? Ada, mama. Ka ị na-eluzo. Nwaanyị na-adụ. Ibute ezi mmanụ. Jee bute mmanụ. Ma ọ ka ndị ebute ya nụ. Maka gịnị? Maka gịnị? Maka ebe m na-arụ. Ana m arụ ebe a na-eri ihe oriri. Enweghị ihe m ji mmanụ eme. Otu a. Ime ihe ị ga-eme na. Ihe ị ga-eme bụ nọọ iru ejidesi ọrụ gị ike. Ịma nke mbụ ị na-alụ na eziokwu na ego na-abata mana mba. Ngwa ka ndị kwuru. Awele ka etukwe n'ihe nwa. Emo iso biko. Imesi gị na-eme n'azụ ụlọ. Ngwa jee mere. Mama. Ọ gịnị? Onye mụrụ nwa dị elilu n'ihu. Fiakwa. Tafakwarụ m. Ma akwụkwọ bọkwa sịsọ ka ọ na-akwụ. Madam dalụkwa nụ. Ọ gịnị bụ ihe ọba n'ugwu? Madam shoe. Shoe. Nne na-enekwa anya. Ọ sị na shoe. Ị na-afụkwa ihe nwaanyị. Isi na shoe. Shoe. Ebe isi chite ụdị akpụkwọ a. Madam ọkwa n'obodo anyị ka m si chite o. Madam. Nwere ihe mama mfụfọ n'ebe nwa nọ biko nụ. Bịa. Madam, ka ekwe n'ihe unu achịrị m achị. Madam, lee nne ya nọ. Ọ bụ na m natakwa gị 5,000 ka m gota shoe. Ego salary ma ọ bụbe. Chineke na-emekwalụ m ebere. Ka ekwe n'ihe unu achị m ọchị ụta ọ bụ mkpụrụzi mmadụ. Maka na ị na-aza nnọọ mgbeke ihe gị niile bụ mgbeke. O wepụta ihe a ka ije na obodo unu nwanụ gbafuo 400 naira nye gị o bụrụ ya ka ije chita. Shoe. Chineke nna biko. Afụkwanụ m alụ n'ofu mgbeke anụ na-alụ ebe a mmadụ ama nnukwazi gị ihe nekwuru nnọọ ụdị ihe bụ ihe nke a. Mgbeke ihe ekwe egbu m ebe a pịa akwa. Ọ gịnị? Ekwe na anya. Ya ịma ya aka n'efere anụ nna. Agụrụ. Shoe. Village. Gwa ka nna. Iju wame.
Ijuwa me, Ijuwa me, Oje wara mache kwele. Omuwa talayo toge wara ya Ijuwa me. Owasiri ku watoparuto Ijuwa me. Ijuwa me, Ijuwa me, Ijuwa me. Mama, Charu, Nene mego nunu. Nene mego no, that's mego gine. Even you mego, na ba le ma shiru no. Nye mego biko kam je cho yem. Ma ego mego. Oh, hafu nu mego. Kebi onye mego. Keka ma akwa na me yoso. Ngo di turu maka turu to God no ego. To God. Na ego no. Aso mego adi ego mu bele ego le na shop. Nyenu mu. Ato na mana peso. Hafu mego bo. Ika mero ko ngoja. Apo ebe. Wo somma. Ewo. Aga ko ma no na tao. Kepele ba. Ya. Mama. O nwere ihe na this thing. Kedu ebe akpụkwọ mpa ya dị? Akpụkwọ dị n'okpuru bed na. Akpụkwọ papa gị. Kekwe ihe gbasara gị na akpụkwọ. Mama gwanụ m ebe ọ bụ na ọgwa m ebe ọ dị na mma na achọ m ya. Enwere m chọọ ịghọtago. Ọ bụ na ọgwa dị. Nne gị nwaanyị achịrị gị naba ebe ọ na-arụ ọrụ. Acha ya bụ ta akpụkwọ chimchi nye nke. Moto efe n'enu. Ize nwanne nwaanyị jeje ebe. Nwanne gị chịrị ya naba. Mma ọkwepụ. Enweghị mma ọkwepụ ọ bụ na ịfụ Abaka m tinye n'ime ọgwụ ahụ. Abaka m dị n'ime ezigbote anwụrụ m na-abụ. Ọ bụ na ndị anwụrụ ahụ atọ mgbe ọ bụrụ Abaka ihe m ga-eme kekwere ụdị ebe ya kpado. Kekwere ji wee gbasara na akpụkwọ mba anyị. Akpụkwọ adọsị na-afịa. Ọ bụzi ebe nọ na pam anwụrụ nkodo ka m chọgoro akpụkwọ ahụ atọ. Chere godi m. Hey, Chimebu kwenu. Onye nchọ chinye. Kebonu ke gbasara akpụkwọ gbasara Abaka gbasara agụta Chineke nna na-eze Chukwu abịa ma biko nụ. Ihe anụnwa nwatakịrị ya na-eme na aghọzi ala. Biko melu m ebele melu m amala. Nafunye o. Ogorobịa vointe Chineke. Hai Chineke. Ụlọgwụ n'ọma nne. Akwụkwọ. Pam. Acha na afia. Na obi adọrọkwa mma. Ka ihe na-eme. A ga-agwụ gị ebe Na ọ for you. na-azụ n'okwe. Nwanne onwero. Come on. Ya. Ara ama aka. Ore ịbụa, chere ịbụa. Ara ama aka. Chere ịbụa. Chere. Ego gan atachago m gị ata. Kwefuru. Onye chere ịbụa. Kwefuru gị ji bịa. Ego a ga-ata gị ata. M ga-amị gị. Ntie ya. A ga-amị gị. Kpafta ya. Ego anyị a ga-ata gị. Ya na-akpọ ya last card. Nwanne osimiri ara ata ị ga-erichala ego m. Osimiri ara ata zuo okwe. Itinye ụzọ eje akwụkwọ. Tinye ụzọ eje akwụkwọ na manita nke ebu ụzọ wee rie. Nwanne ga Alaska. Nzọ. Alaska dị gị. Alaska dị. Last card. Kịta. Bịa ọ dị ka enwekwe na Dodge. Ọ dị ka enwekwe. Alaska dị. Wait, ke ama aka. Ke na-emezo okwu. Nwanne erigo kila. Nwanne bịa anya da akụja. Ote anya da akụja. Anyị ji mbịa, anyị bụ ya ebu m ya ka izu ọgụ. Ebu ya ka awụsa. Nsogbu azụ. Ebu m ya ka izu ọgụ. Bịa bọọdụ. Ọtụtụ nwa. Mọsọ. Ka anyị tizie tutu ha. Emere gị 200.
Unna merum gangerum up. Okunna bana merum. Only go gaga. Onyaso. Gbanu okwe. Wesu wago m chere ebo. Zo okwe. Ngeri nka. Wanne chere ebo nke gi. Ha. Chere ebo. Ga ivu ngeri gi ya. Lata. Ke. Ga chere ko ebo nke gi. Ina sa chere ebo. Let's go. Ha. Oh. After what Diego. I get it hancha. Guys, on now. Open away guys, you just Mozo after. One is Zokwe. mind ne kuya. Zokwe. Irgomega. Zokwe. Na kan to say nkan wan. Zokwe one. Ta, Irgomia. Eba. This boy na enyo okwem. Onya na okwem. Ta na enyo. All gina enyo. Cholo. Bia, I think I na eba. This boy na enyo okwem. Na eba. So ba nwe ego amara ego na etini meba kake onye nwe ego a onye abịara mbosi ya ga-enye achi hapụ ego choka ilu ọgụ mụ na gị lụ ọgụ ifukwara aka m mma gị ụra ị ga-acha ka sket ọbago mkparị ọsị mkparị gwaka ịkparị bụ nwa ya $500 nwoke anyị gị n'ime ego anyị lezi na wallet igbo okpo ịmara ihe egwu mgbe gị na-egwe happy opa iwe gị na-egwe nwanne ka nga were ji akpọfe nwanne nga jibere gị akpọ anyị rike gị anyị bịa ka eyi ọkwa na keke is investment ego go you rear my chain. Ina asim ka na go my chain biko. My guy iri go nki. Nde je go aga stay work for chain mo aga ele go there. Iri my chain. Nka na eku ka na my chain. Ke lo is me. Guy na ko na. No my money. No me go me. Guy ki ja call my. This is my 5,000. No, it's my money. No my money. Asim me go. What I go say? Ara na ko. Give me money. Nka kwa kwa nya o. Nek fuke ya kwa. No my money. No my money.
Chain na iPhone na nke nwanne m nwaanyị ghọtago ya na ọ bụ na nye m ya ọ ma ọ ya ịbụ ezigbo arụba m nye m ka m chọọ gị 5 naira ghọtago maga ka ọ wee ịma ha chain nwanne gị nwaanyị were abịa zụọ okwe hapụ ya n'ụwa ọ na ide ji ihe mmadụ abịa azụ okwe emechakwa agbara gị return nna asa gị bụ afele nkọwa ada m asa gị asa ji nye m ihe anụ ka m ịghọta ka m chọrọ gị 5 naira ọ ya ịba arụba m ka ị na-emezi ka ị wee tedi ya maga ị na-asa na-asa gị bụ afele nkọwa na-akọwa akọwa si ya na ngwa ka m ga-enye gị 5 naira ka m fụrụ ka m mama pendant ya ma ọ ka nye m 1000 na hapụ ya wọ mkpa gị na ihe me nyegodi m ka m fụgodi ka m fụ ma pendant ya ma ọ ka dịkwa ayọtago ma ọ ka na-apụ ihe ka ị na-asa amịa mmiri ka ị na-emezi ị nwere ike ije gbanwee ya ị mara ama m ka anya adịghị gị mma bikọs ihe nye gị bụ ote ada m eyi mgbe o nwere ike ije weta m mgbu nyegodi m ka m fụgodi ma pendant ya ma ọ ka dịkwa n'ụsọ ka m fụ apụkwa arụba m ka ebu na ka m fụ ọ dị ha n'ụsọ ntinye gị wọ mkpa gị mụ ama ihe nna eyi ọkwa ifugodi ya kịta ka m nyocha ya ote nsogbu adị ọkwa ifugo ya ngwa nye m nwamkpa ote nwamkpa Chineke kpọọ ọgwụ ọkụ ebe ịdị iberibe imere ife nnọkọta iweru my 250 karat gold na-ekwusi m egwu seme ya ara akpọgbuo gị ebe kama jara pọisọ mụ karat gold bụ mgbe ebe metụ maka ọzọ na ọmachi gị ịkụmaka n'anya ịchọka nwa nkechi kama jara pọisọ idiot Chineke kpọọ ọgụ Mush. Bịara were ya. Ogini bụ nke a? Mgbeke! Madam, ebe a na-ajụ oyi. Ogini bụ ihe? Igbo! Madam, Igbo! Madam, Igbo! Madam, biko. Ọ bụ ike! Madam, ị chọrọ ịgbara? Mba, achọ m. Igbo! Madam, biko diyan. Madam, Igbo! Biko. Madam, biko. Igbo! Mgbeke! Isi na Igbo na-eme gị na shu. Madam, biko agwụkwakwanụ m gị eziokwu. Ka ego na-echọ ka m siwazi ya asị. Ọ kwasị onye kwu eziokwu. Agbaghara ya. Ịchọzi ka m siwa asị. Onye kwu eziokwu gị na onwere onwe ya. N'ijiri Igbo na shu gị si na ị na-ekwu eziokwu. Igbo, ọ bụ ike, ọ bụ na-agba ndị mmadụ ara. Anyway, ọsọkwa gị kwuo eziokwu o, ọsọkwa gị siwa asị, ihe mma bụ na afọ m Igbo na shu gị, and then na-eje gbe ya mmanya, ngwe ya mmanya ọ chụọ gị. Ị na village sewezi Igbo ara agba gị. Mgbeke. Ogini. Rugo a gị na Ngozi na-arụ ka ihe ji gị na nwa ahụ ji biko. Gbasa gị. Ọ gbasa gị. Nne enyi na-abụ enyi. Antina. Onye mewara ma chekwele ụmụ ụwa atala ya ụtọ onye kọwara akụkụ ụwa ya iji ụwa siri ka ụwa tọkwara ụtọ iji ụwa Hola, ¿qué Juan? ¿Cómo va Juan? Qué bueno. Chai, ¿qué le da? Oh.
Can I go first? You are going first. I'm gonna go first now. Oh, Mama, tiri m akara ekwentị ya mgbe ebe biko ka m kpọọ ya na ekwentị na nwere ihe nchọ egwu ya. Ndị ọnụme nke nji ada agazi ọ bụ na eji m mbịa nawa gị ama m na enwe nke gị na ya ji ekwu nye m ya biko ka m kpọọ enwe ife nchọ ntapịa ya. Kedu ikwe nke bụ ka nje na-ahụ ego? Ma anaghị ego onye ka m ga-anazi oke meji ọ nọmba nwanne m nwaanyị ogozie ihe ọzọ chọrọ mme. Onye m ka nwa privately. Onye nke nwa nwoke na-asụrụ oyi bekee privately. Ka m sụọ ka ọrụ ọkụ m si asụ. Nene m ya ngwa gị nye m ọsị m na onye hụ m ego m. Jesus Christ ugboro ka o mere miracle. Ọkwa ọ na-emekwa onye m ego nya nye m tata nyekwa m echi. Ọ nwanne m nwaanyị ka ọ bụ. Nye m akara ekwentị m na gị. Ọ sị na ị na-enye ya nsogbu. Na nne ya papa m na-agbachara ụmụaka na-alarụ ụlọ. Ị ga ha kpọta ya. Na ihe ngwa gị ba biko ọsị m agbata mgbachara ma nke anụ nwa hafụrụ nụ m nke m gbachatara agbachata. Eji m nọmba ihe a nọda ime ese mụ na gị mgbe ọbụla ọ dị ka ma esi na mba ajọ nwa obere ihe ngwa gị simple thing nye m nọmba mewe ọdịwa ka enwe ihe ọzọ Awele, onwe ndị nọ n'azụ n'ebe aja ka ị mara ihe ha chọrọ. MGBEKE, bịa. Ị ma na m na gị adịka ana ebe ịfụ enwe m obi nke m nwere m ya nye ndị ụka. Ọ ya bụ na echetago m chee nucha na wefu na ngwa mmaị maka Igbo mfo na akpa gị o ya achụna gị ọ bụkwa sọsọ ịchụna gị ga-eje nga mkpụrụ ọka so ma agwa mana enwe ihe ya na ya so ị ga-enye m ọkara salary gị. Hey madam mbanu nye gị ọkara salary m ka ekwe ihe ọzọ fọdụrụ ọgwụgonu bikonu ọkwa ego gị biko ọgwụkwa na ụmụ anwe ihe a bikonu ị na-ekwu okwu ọkara salary gị na nga mkpụrụ ọka nke karụ gị mma enwe nke m chọrọ enwe nke ka mma bikonu biko madam bikonu chai madam biko meziere nụ m ebe biko so ị ga-enye nụ m ya so ị cheki ya ọfụma enye m ọkara salary gị okwu ebie nwa ya madam biko ọkwa ego gị biko na bịa bebe nso ka mma na ị na-ekwu tinye ya na spika. Hello? Chibụzọ ọ dịkwa mma oke otu nwa mere mmakwanụ ọ gịnị hey Chibụzọ ị ma na ihe ugbu a ka mụ na small madam nọ n'ebe a na-ekwu ị ma na ihe etigo m na nsogbu ugbu a ndosa gị ana m ekwu na ihe etigo m na nsogbu gị na-asị m dosa gị isi adịrọ gị mma ị mara ihe ana m agwa gị na a ga-ebe ego ụgwọ nwa m gị na-asị m dowara gị gịnị ihe ga-emegodo ị ga-ahapụ m mechaa ka m kpọọ gị bye ọkwa ofu okwu ahụ madam biko arịọla m gị biko ị gbarazie m biko kwesị na ịlaike m biko nụ mechie gị ọnụ onwekwu ihe gbasara ma ọ gị nwa o ma nwanne gị nwoke ama m ka unu ha ese Igbo onwe ihe gbasara mana ịma bụ na afụ m Igbo n'aka gị ị ga-enye m ọkara salary gị ọ ije nga mkpụrụ ọka sebapụ madam biko a sị gị sebapụ zuzuru sebapụ biko dị na-esi isi ụmụ ọmụkwa na ego ole chọrọ ịnakwara ọkara
kekwana ihe ji nwa achagbukwanụ m biko nụ. Ọkwa small madam na agachakwa nwa o nwa ekwechiri na ọ ga-akọ ọtụ salary m mbanụ ọma mmekwa onye ka iji na-ata mụrụ ka onye ara na-aga n'ụzọ. Ajụgokwe m gị ihe a na mbụ ka m jụọ gị ọzọ ka ihe jikọrọ gị na nwa a na-akpọ Ngozi ka gị na nwa ahụ ji biko na-enwekwa ihe jikọ mụ na nwa o ọkwa na nwa fụrụ m obere ihe n'aka ọ fụgo obere ihe n'aka ka ihe ọ fụ gị n'aka iji eme gịnị ka iji eme ọwụkwa nke m o ịmakwa na nwa na ebe ahụ nwanne m nwoke akpọkwa si na ihe awụ nke ya nwa mana nwa ekwechiri obita nwa mmiri nwa sị na ọ ga-akọ ọtụ salary m mana nsogbu nne kedu ihe uwe ụbọchị tata n'ime ọnwa taa bụ 28 ọnwa agwụgo na agwụ 28 Ngozi were aka gị kpọchie friji ya ka ị were taa nke na ya akwụkwọ m ihe niile dị n'ọnụ ị na-arịa ego ụgwọ ọnwa ha ọzọ na-abịara takasịwa ma ọkwa nchefu makwa na m agbakọsi gị ego debe were ya kwụọ gbaa mbọ ka ime ihe ngwa gị chịkọọlụ m ihe ọnụ weleta m ka n'ụlọ ịnụlụ ego mmadụ na-abụ iweli akwụkwọ mmadụ na-abụ nke ọzọ rapụ nke Mgbeke enyego m Mgbeke ego kefi na-etiri mgbu niile a mgbe ibido ndị ọkwanụ Mgbeke gọọmenti akwụbi ụgwọ onye ka ị na-etizi mkpu Mgbeke bịa sị na arụ adịrọ nnie nwere ego enyi ọ sị na ya chọrọ ego m nye ego ka e wee jenete nnie nye ego ya bụzi mkpu niile anyị na-eti o nwere ife ọzọ biko jee dozisi efe ngwa ahụ kpọchie elu m friji anụ a agbakọsịgo m ihe niile dị na ya malụ mmanya ọ na-efe ọnụ kpọchie nye weneta alụ nke n'ụlọ wele aka gị Ngozi wele aka gị kpọchie friji a weneta alụ nke m n'ụlọ apụkwa m n'ụzọ na-egwu ọkụ ya bịa Adaka ekwukere bụ n'ụzọ ị ga-eje kwuo onwe gị taa ndị ala ndị iberibe jelu ka onye obulu wee na-abịa na ya na-abịa ọrụ madam daalụ nke gị a sị gị daalụ ị na-ekwu okwu ọkịta ka ụmụazị ibe gị ji abịa ọrụ ị nekwala anya wee mmalụ ihe na-akụ wee sochara ukwu wee na-abịa ọrụ kịta anụnwa madam gịnị na-akọ madam ejikwa m time lenu wọchị nke gị ka ị mara ihe na-akọ madam akwa ị hapụrụ anyị n'ụzọ ịfụchakwara anyị weta ikeke nke gị isi ka i buru anyị ị gara ebutana anyị nụ nya ị na-akpalizi m akpali njụọ gị jụọ m mba ọkwụ ya nụ iji ụkwụ wee kwụchalụ wee bịa ọ bụrụ na ịbụ nwatakịrị maala ihe ikunie n'oge kwado n'oge wee were ụkwụ socheli wee bịa bọọlụ ihe ma n'ụkwụ ọ dịka ihe mmadụ na-agba ọkpụkwa ịgba dịka onye oshi ndị onye si na nga wee fụta ọ ụdị akwụkwa ka ha na-agba
Nyaka ịgbalụ wee kwụrụ akụkọ kwụrụ asịrị wee si n'ụzọ wee tebe akịta bibi ka akụkọ. Gekwa ntị ka m gwa unu. Ifulu nna bụ afaya go m unu. Fire! Madam, bidam kedebe fire no. Fire. Because Fire. Fire na gbani me so. Madam. Hey, fire! Fire! Ana say na fire na agba gi si na fire. Ah, chukwa ina. Hey! Madam, biko ziano. Madam, chu anyi no ro wi ihe wu fire o. Biko. Echekwa m. Biko. Hey, madam. Obere ihe anyị metụrụ ugbu a. Hey, madam, okay ma ni na-enwe BP. Akwa maka ịmakwa na inwe BP. Nya gbuo gị bụ nwa. Ị na-anụkwa onye ala ase ebe osibesi na jagbukwuo onwe gị na BP. Ọ maka BP. BP gbuo gị. Onye ala. Ifuru ka ọ dị. Si na ebe ọtụtụ pọịsọ. Madam, ọ maka BP. Biko na agụrụ na-agụ anyị biko. Ị na-eri nri. Unu ga-eri nri rigbuo ọnụ. Na ka ha dịsị. Sotụrụ kafe na-azụ na ngwụ na-agụ gị ọ na-agụgbu gị. Wekwa ọnụ na nri na-eri nri. Sotụpụ ebe ọsọ. Mmadụ ga-adakwa ebe a. Daa ifepụ daa nwụọ. Onye ala. Na akpụkwụ ọgbakọ akpụkwụ ndị si na nga. Ezi. Awele. Mgbeke. Ụlọ mmadụ na ebe anyị dị anụ na-akpọ Mgbeke. Jee za ndị a ka egwu. Ọ dị ka ịdị anụ na-akpọ Mgbeke nọdụ ebe a na-apị ihe na-apị. Na ihe jee za ndị na-akpọ Mgbeke. Mgbeke ka ha na-akpọ. Ka Mgbeke a na-anọrọ ya ma nje mee ihe ị kwesịrị ime. Ị na-apị aka na fon. Welcome. Biko, kuchela yo chenu guys. Kwa Mgbeke? Mgbeke anọrọ. Achọ Mgbeke na dem anyị ya anọrọ eke na si Mgbeke anọrọ. Ga ka ịchọ Kedu ife na-akọzi? Kono Mgbeke ka ha chọ. Mgbeke gịnị? Kedu nke bụ na Mgbeke ka fa chọ? Jesifa na Mgbeke anọrọ ya jee ka ịjụ ọhịa ihe ha chọ ka ilesifa ka ụdị ihe bụ ihe nka. Like azụ ndụ ga-eme ya ife. Onwe ọ ga-abụ. Azụ ọ na-enyekwu ndụ. Ọ na-enye ndụ. Kedu ife na-emezi? Mgbeke anọrọ ya ka ihe ga-ewetara unu. Biko. Kekwana Mgbeke aka na-akpa ihe
Madam, biko, anyị na-arịọkwa n'oge biko, gbagharazie anyị biko. Madam, ọkwa ịma na-enwe ebe ọrụ nọ. Ịchọkwa naanị ugbo ebe ka anyị na-agakwa biko, ọkwa biko anyị na-arịọ gị biko, gbaghara anyị biko. MGBEKE, Chidebere, agbalụgo m. Mana ka m gwakwa unu afụla ụdị leti ahụ na-abịa kwụsịna ya na ọ dịrọ mma. Oke ịbịa leti n'ihe na-emebili mmadụ ife. Ifrokunu si wee bịa n'oge unu wonite okwu bịa n'oge dozisi ebe niile ọ dị mma. Ọ ka mma unu pụta akpụ unu okwu n'ihe ma otu unu na-abịa ọlụ unu bịa unu akpụchala okwu na-aga n'ụzọ na-aga leti. Ihe kwetili ilu unu aka ama nluzi unu aka. Ị na-anụ ya ịbịa leti na-emebi ọtụtụ ihe. Ọ bụgodị na nchụọ unu ebe a taa ebe ọzọ unu ga-agakwa unu gakwa leti achụkwakwa unu ebe anwa. Ọ dịrọ mma. Ị na-anụ? Agbalụgo m unu ngwakunye MGBEKE ịzasa ife ya na-aza ịbịa ka nye gị ego ka ije gote anụ maka anụ anyị nwe ebe a ama nzuzi. Ịnụlụ? Ngozi olutego? Ngozi ọbịabe. Ngozi abịabe. Awele ọbịago? Awele abịago. Ọ dị mma mee na ọsịsọ ka ịbịa were ego. Madam, biko ewekwala iwe ọ bụrụ na Ngozi bịa leti ga-achụkwa. Gee nsị ebe a mee ihe ọsịsọ bịa were ego jee gote anụ. Madam, ọ maka Ngozi nwụ nwa gị. Amana m na ọ bịa leti ọ ga-achụ m ọkwa. Ọ ga-achụkwa na maka na ọ nwụ nwa. Ijuwa me onye mewara ma chekwele ụmụ ụwa atala ya ụtọ onye kọwara akụkụ ụwa ya ije ụwa nle Ọmarịcha ndị bịa nọ ka isi emezi ịma na ị na-enye nso ọmarịcha nwanyị ọma oyo Ngozi MGBEKE ogini gịnị ma ị bịa be shop sis ụtụtụ asị gị na asị nne m ka ogini ọmarịcha ma onye bụkwa onye nke anụ ofe na-arụrụ my brother ka ihe bụ bifo ilecha m anya akpọ m onye ara maka ichebezi ihe ndị ara ka ndị agwa mmadụ ị ga-achụ ya MGBEKE madam MGBEKE madam Ọ gịnị MGBEKE ka eji ife ọ bụ ka ifo ka ị na-etuli ị na-emelu madam ọ gịnị melụ kedu anụ nsị gị ji egote obi ebe na MGBEKE mama akwụkwọ ka m na-akpọ sins ka inye m ego ka ndị gotezi anụ mama hapụ onye a isi na ọgọta anụ anụ ojize gote ihe m amara bịa ka nchaka ji bịa kwasị gị n'ebe o madam coba gote anụ madam na-abịa madam Chineke ọ dị tufu ọkọ ka aka naira madam amara m n'ikwu ka m nwere nwe ndị ụka
ga-anala m ya. Mara ihe m ga-emere gị nnọọ. Na-achọ ihe ime. Ya 4,000. Thank you. Na 1,000 a iwere ya nyere onwe gị aka maka na mfọ agụụ dị gị n'ahụ. Okwu ezigbo agụrụ. Agụrụ. Jiri agụụ na-achọ ihe na-akọ. Na ihe a wee gbaa keke ka ị pụta ọsọ. Ngozi amakwa m na ibe ezigbo mmadụ. Ọkwanụ m obi. Thank you. Anyị mara ihe so dị ego na. One condition. Akwụkwọ na mmadụ ihe anyị. MGBEKE. Ogene. Nke edowere ihe otu a. Ka ị na-eme ahụ ọ dịkwa ka ịnyụgo nshi n'ụlọ ụka. Narapụ maka biko. Echekwa m gaka. Ay, 4,000. MGBEKE. Ogene. 4,000. 4,000 ije eme gịnị? Na biko hapụ m aka. 4,000 naira gbasa gị. Moto gị. Iji moto gị. MGBEKE. Biko, weta m mmanya. Weta m stout. Ọkwụ nwe rice. Kedu ihe nwe? Anyị nwere rice. Biko, wetelu m ya tinye m etiti azụ. Mee ya ka ọ dị ọkụ. Ma ọ ịsọ. Wetegori stout ka m na-ngodi dị na-eme na prepare rice. MGBEKE. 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 Asị gị jee tinye m nri. Gote ife ngwa gị etiti azụ. Mee ka ọ dị ọkụ. Rice. Nna abịa. Jee weta mee ka ọ dị ọkụ. Ma ọsịsọ. Tinye m etiti azụ. Enweghị m chọrọ ịgwa gị. Ogene MGBEKE. Obi adịrọ m mma. Ihe ọ bụla ị chọrọ ịgwa m MGBEKE ya dịbe echi. Biko. Ọ maka 4,000. MGBEKE ntị echi. Mmiri ife na-ekwu. Ntị echi. Biko jebe. Ebute m nya mee ya ka ọ dị ezigbo ọkụ. Na ana m abịa ka m bute anyị. Ma ọsịsọ. MGBEKE.
Asị gị tinye m etiti azụ. Iwela m tinye mma ụkwa gị mmanya. Bụpụ ihe bụ ịsọ. Tinye m etiti azụ. Ọmarịcha anụ niile m tinye. Nọ nso nyere m 4,000 naira m na-achọ taa aka m eji ọnụ ma in fact ihe madam kara anụ na ntị ya aka m eji ọnụ agba ọkụ taa. Kedu ife ị chọrọ ịgba gwa m ife ka ihe na-eme ife ebe m fụrụ nwa madam ịgbanụ m anaghị agwa gị ka ihe m ga-eji agwa gị ya. Kedu ihe m ji agwa gị ya? Biko gwa m. Ana m agwa gị ị ga-agwa m ga-agwa ya madam na onwe ihe na-achọrọ ịgwa m ga-agwa ya ị chọrọ ikwu nsogbu adị. Chukwu azụ ọnwa ahụ taa isi adịkwa gị mma. Ndị mmadụ ka ibina ya chere ọ dị merekwa n'ihe o mere gị bụ na onwe ihe o mee. Onye nwe nne ofe ebe ibu nne ya na-eme ihe ị na-eme ọ ka ga-eri ya. Kedu obodo isi dị? Bịa ị chọghị inye m ego m ka ị chọghị ịna unu agụ gị afọ m na ị chọghị ịna vileji kwa ya ọ na ha agụ gị. Madam ị ka na-anadị m ego ahụ iji m n'olu m wejikwa gị n'olu. Ọnụ akago gị aka agbaghị akago ya. Ichefuzie na madam gị wụ nne m ka ihe ọ ga-eme dị m ọkwọbata mba nnọrụ gị nwa na nnekwa gị na vileji rubbish girl. Afọ ịpụtago? Okay, na-abịa. Akwụna onye mewara ma chekwale ụmụ ụwa tara ya ụta. biko were ego gị ka m nwee ike kwuo ihe m chọrọ ikwu. Hapụrụ m nọ nso aka ndị shuga daddy ya gị na ha na-emecha ihe niile apịtọrọ ebe a ndị ahụ ozubere aga. Hapụrụ m nọ nso aka hapụrụ m ya aka ịma na obere ihe ọ na-enye m ma ọ bịa ebe a laikiri m ya hapụrụ m ya aka. Come on down. No nsekwa kwa just friend. No much. Come on down when you ejikọ m ya. Ịmakwa na ego m ezube. Mana ịma na mụ na gị adị ka jide nke ọzọ ka njide nke a. Come on down iwe ga-adị n'ọkụ. Enweghị ihe nwanụ na-esere mụ na enweghị ihe mụ na nso na-eme. We are just friends. Mgbe ka ezigbo ọyị ụmụaka. Surprise. Egotere m gị. You like ya? MGBEKE. Hapụ m aka. Isi oyi m n'ụda ka m gwa gị biko. Agwakwana mama ya efu. Biko.
Mgbeke. Hapụ m aka. Ịmana mụ na gị adị ka hapụ m aka. Cool down. Onne, ọmalịcha. Agụkwana mma anyị. Hapụrụ m n'ọsọ aka biko. Mbaga. Abụrụ m ya. Mbaga. Ama m n'iwe ka na-ewe gị na eme. Mba kwa o. Iwe adịghị ewekwa m ụwa. Iwe na-ewe m. Ọganọsọ, irisigo nri? Ha. Ọganọsọ, makwa ọ bụrụ na ị bụ obere nwa, m ga-anọ ebe a nye gị nri a irichaa ya. Ego otu isi etufusi ego. Ọ dịghịkwa mma ịma na ego adịrọ. Mana ọganọsọ, nwekwana ihe m chọrọ ịgwa gị. Ihe ahụ m fụrụ gị na Ngozi nọ na-ata akị ọnụ. Alaikekwa m ya. Ịma na ọ na-ebuda ugwu nwoke nọ n'ụzọ na-ata nwaanyị akị ọnụ. Ọ dị m ike. Ama mmezi ọzọ. Enugu. O nwere ihe nchọ ka mụ na gị kpaa, mana ọ bụrụ ihe anyị ga-abịakwuwe n'ebe. Mma achọ ka ị mara ebe m bi. Ọganọsọ, ebe ibikwa. Ego one bụ nne a? 700. Jidekwu m. Nke a ka iji na-eneta onwe anya. Ọganọsọ! Ifuru oyi m ji na-ala ike ka ị na-abịa ebe a. Odogwu nwoke ka ị bụ. N'ime ihe ị mere. Ọganọsọ! Ngwane nka. Akara ekwentị m dị n'akwụkwọ. Kedu ebe ọ dị? Oke, ọ ndị nke n'ebe a. M ga-akpọcha ha dum. Nke ọ bụla ịkpọ ọ ga-aga. Ọganọsọ. Mma abịa. Otu ọrịa mma abịa. Mma abịa n'ụlọ gị. Ọganọsọ. Nwere ihe ọzọ. Ngwanụ bụ abalị. Ọkwa mbọ ka ị bịa o. Mgbeke! Awele! Ọ gịnị? Ka ị na-etiri ka onye ara? Ọ gịnị? Biko ewe n'iwe. Mgbeke ka nna. Ewe n'iwe gịnị na-eti ka onye ara? Maka na ya kọmpaụnd ndị mmadụ na-ararụ ụra. Ewe n'iwe. Maka ndị mmadụ na-ararụ ụra na kọmpaụnd a. Nekwa Mgbeke nwa na-ekwu. Mgbeke ọ gịnị? Kwanụ nke bụ ịmara akpa n'obi agagharị n'iro. Maka na ya atanship. Madam, gbasa gị. Hapụnụ ka m yiri ihe m chọrọ iyi. Kedu ọchịchị dị ihe obodo gị bụ ihe? Obe nna gị bụ ihe a. Maka na ya atanship ịmara akpa n'obi. Ya buru a na-akparị n'iro ndị mmadụ na-ekiri gị. Ifere anaghị eme gị. Nolly, ọgwụ abụrụ maka shop. Nolly too much money. Udo dị nwanne udo. Ite money. Ite nwere ya na-eme. I'm proposing my own to be 2 years. I'm mentioning Coca William for it. You go.
Ijo, agapa mgbe nna awụkọ. Ememe anyị ga-anọghalị, yatago. Anyị ga-anọghalị. Anyị jee n'okwu. Bịa bụ yarago. Ezigbo azụ na ịma ihe niile na tabele eju agwa agwụ. Itu pakai drop Maya medugu nde. Aja tayo. Jadi go kena. Weh ke digo dia mau koi fa kai mai fa tata. Udah tu kena go. Ada iya. Nang Ini atu aka ko enela. Seba polisa sigi ba MGBEKE ibe ba atu aka ko enela. MGBEKE ko ba hang ore. Bigo biwe. MGBEKE mai hana. Bagoya vai ligar pro Nugo. Bagoya ka mmadụ emezi ihe ị na-eme. Apịa taya ọnụ. Ọgaje gbalanụ. A ga-eje gbalanụ. Untitled play of adventure. I don't know if you what called Untitled play. Leg. What's that Untitled play? It's the money. What of money go. So also. I didn't make as 100,000. Noni bugoro mena cash. Imonya no na ewo. Itego kanjo ga. Okoma ball. Ikpo me kwuo mkpo ge nkwuo. Yotago. Enugo. Money too much money. I love man. What is that money that was about it underage money? I tell them no ga 100,000. Yeah, underage money. Onya. It's the money. The money, the last. The money. Ite baba. Ite. Yeah, Not the money. we teach you. Boy, I can look at when now come. Hi. we want to talk about can't manipulate you. 13,500. Omena cash. Kendo ọzọ kpọrọ m ndo. Not the my man. Awele. Kedu gị? Mana mmadụ mana mmụọ. Ya n'ebe a na-akpọ m. Noni papa wa. When did the guy on now one more. Noni papa wa. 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 Kedu ihe kpata na ego ma dị ezu biko kenu dị onwa bụ ihe nke a wo nya akpọsị mbụ niile lesife niile n'enu mgbakọ niile na-agbakọ ebe anụnwa ego ezuru ezu ke ihe na-emezi ebe achọ m kwunu gwa m ihe na-emezi ebe anụnwa gwa Awele Chidebere MGBEKE kedu ihe na-emezi na ego ma dị ezu ebe a Objection, madam. Ipo ko ofu onye. Ipo onye.
mechie gị ọnụ. A na-ekwu na unu na-ezu ego na ego ezuzu ezu ebe a ị na-achọ onye na-akpa afa. Gbeke feeling. Nwoke mechie gị ọnụ biko. Ị sọrọ wee nọla ebe a nụwa. Kedu ihe mere ego m? Kedu ihe kpatara na ego adịghị ezuzu ezu ebe a? A na-ekwu na ajawasị ọnụ. Ọnụ ị sọrọ wee nọla ebe a. Calm down. Calm down. Mụ ka mụọ down. Atara m unu. Lekwa na ndị kọstọma ji Kineme, give me. Obasa gị. Mmege any customary for kineri. Ihu na iri ọbụ na m nye ebe a taa. Mana mgbe ọzọ m ga-eri ya ọnwụ n'ọnwụ. Ihe n'ime na so yi. Obasa gị. Hey! Make you. Yeah. Ogini ko na-emeba. Ogini ki na-emeba. Kedu ị na-emeba? Kedu ị na-emeba? Oh, otu aka isi eji efere. Igbori ile gị alacha efere ihe ndị customary forever. Eh? Ị na-emeba onwe gị. Debe efere. Nga debe efere. Debe efere. Debe efere asi iro. Na chiko le mari ihe mere afia da asụ. Ke ka afia ga-esi n'azụ n'elu ihe ụmụ ọrụ n'elu ihe ha yicha. Maka na ha dị ka ndị nọ na polisi. Kedu ka a ga-esi ihe abịa palọ ụmụ nwoke na-abịa aṅụ mmanya ebe. Andụ nwoke chọrọ chi ọbịa ịṅụ mmanya ofu ihe eji enarị anya. Amana ego ọ bụrụ na onye nke akwado